Wow. Nwa. Ihe dam ka a na-akpọ danchiki. Ị na-enye m ona na this time I will change you. I'm telling you the truth. What is happening here? So you're cheating on me, eh? You're cheating on me with this fat thing. Huh? Does it mean you don't enjoy me? What don't I give? Which style don't I give you? Ina yara. Eh? Look at me now, sexy me. Eh? Chelo, ihe ọkpụ ju ga-alụ kịta ka ị na-ekwu sexy me. Ụlọ ọkpụ ju ga-alụ. Ịfụrụ nwa tọnụ. Ịfụ elekpechi. Ịfụ nwa bụ ife niile ebe a na-ebido aka. Nke nwa ọkpụ. Ịmakapụta na gị nọrọ na-eme taa. Ị na-anụ kai. Ọ maka m ekwala agwa gị. Alignment gị niile agbadisi gị. Ị na-akparị maka this. Kai. Olu echi njegoro rọb n'okuma. Na-eto onwe m maka sọrọ na ya na-egbu m mgbu iji maka gị ife ka ị na-akpọ ị na-compare onye just ifụkwa aka ifụkwa everything na nwa dọịrị ka mmadụ si adọịrị nke nwere taa arụ dịka ya gee ntị mụ na onye a nọ na bed last night anyị nọ ozugbo enwere ọkụ maka ụlọ ọnụ ya afọ ala ike ebe niile ihe mana nke nwa anyị ewe ọkụ nchọba ka ọchọ na bed mmetụ gị aka nche na ọpilo ntụfuo gị mgbe onye kasịgo na atara etufuo gị eche m na ọpilo ka mụ na ya nọ eche m na ụmụta ya mana eziokwu jee rie na ire pụta alụ onye mmetụ gị aka febe ebitere aka enwere ndị mbụ spek ala inwelọ ike inwelọ gị na onye ịnwa anwa nwa picklọs ala ga akpụkpọcha uche na ọpụ yourself with her. ịgbasa Obikwere mụ na gị onwekwu ejikozi mụ na onwe chikọbala bifọ ọ bụ n'onye ọmasịrị gị go ahead and enjoy. Onwe chikọbala bifọ mmadụ gbasa bra dịka ugogbe anya nothing awụkwara mpi baby bụ onye nkịtị. So you have other girls, pa? Eh? Come ka ebi ya. So you have other girls? And last time you're telling me that you love me, you did it, you did that. Maka na na-ekwu idiri gị ịmaka na onye aka gị mma ịmaka na ọ dị portable na mụ na ndọrọ na anyị na-egwu egwu ntụgharị ya na ngwa sometimes nkwọrọ ya n'azụ sometimes nke chie na fan ọ na-aga ịdịta mana ngịwa last night ebu ya nwụ gị ịmaka mmiri awa so take mgbe ebughị ofu mpata mbụ ya ka anyị pụọ kwa mpatakwa nnachi ya ọzọ ịtawarara m ọwụye mbe ndị bara ekwiri gị yere nwa gwara isi na nwa ga nekwa ihe o bụrụ azụ na anyụkwu ya arụ okwe ekwe ya gị ije ndị nna-achị ịtụere eche m na erute ọgbọ erute egusi ụmụ nwaanyị afọ a na-ejufa ọ bụrụ onye ala ọcha n'ụzọ ka alụ onye ọzọ ị na-achọ ibu ya hose ka ebunye gị eriche nwụsị ya ya uncle SP onye obodo nwanne why I dey tell you why nwoke dị fresh ka bread eme taa I dey tell you ịchọpụta taa eh ọ bụ isi m taa